Govano Soludo bụ onye nke gwagoro otu chịkọtara ndị ọrụ igwe nke ala anya bụ Naijiria bụ engineers ka ha gbaa mbọ tinye ya bụ ọkammụta nakwazi akọnuche bụ nke ha ji iji wee jikwa nsogbu dị iche bụ nke na-ama obodo a aka n'iru. Gọvanọ Soludo onye nke anọchitere anya site n'aka onye managing director nyere otu ọrụ Anambra State Road Maintenance Agency Injinia Obinna Nduka bụ onye nke kpọrọ ya bụ oku ma bụrụ na mmemme bụ nke eji wee guzobe Injinia Mark Anthony Onwuyalụ dịka onye isi oche nke atụ nke ya bụ otu Nigerian Society of Engineers na mpaghara Agwala. Onye nta aka anyị bụ Chukwuemeka Modelem ga-ewetara gị akụkọ ndị ọzọ. Gọvanọ Soludo kọwapụtara ọtụtụ ihe ndị o megoro n'ihe gbasara ọrụ mmepe steeti a n'ihe metụtara agụmakwụkwọ, ahụike, ịhụ na ọkụ na-adị na steeti a mgbe ọbụla mekwasịrị ka amata na ya agbapugo mmiri n'obodo Ọka, Otu Ọcha, Nnewi, Obizi nakwazi Ọnịcha, ịhụ na ndị Anambra ga na-ebi ndụ ha enweghị ntaramahụhụ ọbụla n'ibi ndụ ha na steeti a ya nakwazi ịzụ ahịa ha. N'okwu ya mgbe erichara ya n'iyi ọrụ, onye isi oche ya bụ otu bụ Maazị Onwuyalụ kọwara na ya dị njikere ịhụ na otu a bụ nke a ga-eji na-ama atụ n'ala anyị bụ Naijiria n'ihe gbasara injiniarin ya nakwazi ịhụ na ndị otu ha bụ ndị ka mara nke ekwe na-akụ n'ihe gbasara injiniarin ma gakwa n'ihu kwe nkwa ya na aka na-achị steeti a na ndị ihe ọdịmma ha na-amasị ga-ejikọ aka ọnụ wee mejupụta ebumnobi ya gbasara ya bụ otu. N'okwu ya, onye isi oche ya bụ otu n'ala anyị bụ Naijiria bụ Odoziakụ Margaret Oguntola, onye Maazị Edmond Nkalụ nọchitere anya ya, gwara ndị otu ya ka ha gbaa mbọ hụ na ha na-arụ ọrụ ha dịka iwu siri kwuo ma wepụ ihe ọbụla na-akpata arụcha ụlọ ọda ka ha wee nwee ike nweta ihe ha na-achọ na ya bụ otu ma bụrụkwazịa ndị nke ndị mmadụ ga-enwe ntụkwasị obi n'ebe ha nọ. Na Ekwulọbịa, abụ m Chukwuemeka Modelem.